Ugbu a na-awụzi aja na simenti na-abadosi aja okwu ike n'ala n'ụzọ Ụmụdia na Awka bụ otu n'ime ụzọ asatọ a na-alụ ugbu a n'obodo Awka. Ngozi Obileri bụ onye nta aka ije nyocha ka ya bụ ọlụ si aga wee weta aka ịga n'ugbu a. Ya bụ ọrụ ụzọ nke akpọrọ Ụmụọgbụ Flood Control and Road Project bụ nke nwere ezi asatọ n'ime ya, bụrụkwa nke dị kilomita 3 n'ogologo. Ịrụ ọwa mmiri ya na idozi ala ya bụ ụzọ bụ nke na-aga n'ihu, na ọtụtụ ụzọ ahụ bụ nke enyere ikikere ka arụọ site n'aka Gọvanọ Chukwuma Soludo ebe akpọrọ Agụlụ Awka. Ugbu a ihe akpọrọ Sand and Cement Stabilization bụ ihe na-aga n'iru na Ụmụdia na Street, nke bidoro na mbido ụzọ awara nke ochie Enugu Onitsha. Ka ọ na-agwa ndị ntakọ ABS okwu, ka onye ji ọkwa project manager ya bụ ọrụ bụ Injinia Felix Afie kọwara na ha na-arụ ọrụ na ebe mbuze mere ma na-arụkwa ọrụ n'ụzọ n'otu aka ahụ ka ha wee nwee ike ịrụcha ya oge ekwuru. Injinia Afie kọwara na ha nọkwa n'otu aka ahụ na-arụ ihe gbasara ala ya bụ ụzọ ma na-arụkwa ọwa mmiri na ụzọ niile ndị ahụ, na-ekpezi ekpere ka mmiri ghara izo ka ha wee nwee ike ịgbapụ ya bụ ọrụ ọsọ, ma kọwaa na ihe bụ nsogbu ha na ya bụ ebe bụ na ndị oshi na-abịa ezukọsị ihe ha ji arụ ọrụ, n'agbanyeghị na ha kpọtara ndị Awka ka ha bụrụ ndị nche na ya bụ ebe. N'okwu nke ha dịgasị iche iche, ka otu onye Awka bụ Maazị Ebuka Ana-Emene na onye bi n'Awka bụ Oriakụ Chika Egbe toro nnọọ Gọvanọ Chukwuma Soludo maka mkpebi o nwere imechapụ Awka ihu dịka isi obodo Anambra. Ha kọwakwara na ihe gbasara mbuze ya na mmiri dọgasị n'ụzọ bụ nke agaghịzi anụ akụkọ ya kpamkpam n'oge na-adịghị anya, n'ihi mkpebi Gọvanọ Soludo kpebiri idozi ya bụ ebe ma kpere ya ekpere ogologo ndụ na ahụ isi ike. Obodo anyị anwụli otu esi alụ ụlọ anyị ụzọ n'anya ụzọ anaghị agabiga aga, mmiri zọ na-aba shọpụ ndị mmadụ mgbe ebidoro ọlụ a, mana n'anya na ihe afụ na a na-agbalịzie na-eme ka ọ dị smooth. Anyị sị ka anyị were ohere akene ya Gọvanọ His Excellency Soludo n'ihe ọma na-emela Awka na obodo anyị mma. Anyị si ekene dịrị ya. Bifo anyị anaghị aga ụzọ aga, mana kịta anụnwa ihe dị iche, anyị nwee ọṅụ na site na amara Chineke na ụzọ otu esi alụ onye mere ka echeta anyị n'ụzọ na ndụ na arụ ike ga-abụ nke ya. Site n'Awka, abụ m Ngozi Obileri.